If for this our brothers, I want eventually to find out about where like Uncle IB and exactly for. Do you understand me? Actually, me to find out about Kowalegi, the benefit and the difference between science and technology and the religion and spirituality. About that in a watch video the last video exactly said that in a poison adro. Do you understand me? Now alone ayage kije uno. There is nothing like an angel poison. Do you understand what I'm saying? Then Uncle IB wepụta na-ekwu that na ife a na-eme exist. You be very careful. Ga ekwene ka onye ọbụla gọrọ ya gị na enwere ajọ ndị mmadụ n'obodo adịrọ mma. Do you understand me? But anyị pụta na-akọwala unu ife a, some of unu ada aghọta ya. Onye ọbụla afọrọ gị fisikal nwere ike ịnyonyere gị something na mmanya ma ọ bụ na nri na-eri ma onye na-ete na ị na-anwụ anwụ itekwa in that thing. There is chances na ị ga-anwụ ma ọ bụ na ị chọpụtara ya n'oge. Do you understand what I'm saying? Now, the reason in Jagwag if about that no only half on a check mgbe ị ga-anata village nwere that power afọ a na-agba gị maka spirituality. Ọ kara ịkpa anyị gị n'obodo ị nọ, onye na-eche ka ị nata anata. Ọ kara ịkpa anyị gị. Do you understand? O nwere onye nwere power to send anything ebe ọbụla ị nọ ka ife agbuo oge ọ dịrị exist. Na kedu ife ji ekwu science and technology and religion and spirituality? Science and technology doesn't need their spirituality to succeed. Do you understand what I'm saying? But onye ọbụla na practice religion and spirituality cannot survive without science and technology. If above that, religion is all about belief, hope. If enwere evidence, if are verifiable. Mana science no here, they present like a fact and figure. Science will one belief all over the world, one ideology. Mana kere maka religion and spirituality. Ịbata na ana Igbo kịta na ihe ndị Igbo believe na ihe ndị Yoruba na ndị Hausa believe abụrụ ofufe. Ebe aka na enwe conflict. Mana scientists now land ya n'obodo ọbụla their own this thing bụ the same thing. Fa gbaga na onye a nwere kidney problem, ibe onye obodo ọzọ the same kidney problem afọ. Do you understand me? And the science and technology are solved a lot of problems more than religion and spirituality. Without science and technology, no one again I can a very, very big problem. Any benefit religion and spirituality in Yagoloki. One problem religion and spirituality solve na your location. More than science and technology. Exactly, but na the reality of life and the science and technology. As some Gaddafi abo Uncle IB and oleba na na poison in the na nke oga yo nwere onye nwere ike inwe power nye gị anything anywhere ya they may exist. Unless no if really but they have that power to do anything. Obu na enwe that power to God akare kpa katago ndị bụ niile. You know no mmadụ nefo na ya. Or got no power anywhere. God bring it down. Let them stop deceiving you. It's your belief. We keep on believing in our superstition, but yeah, I'm not going to believe in truth.